Ndi Igbo kedu ebe Nnamdi Kanu nọ? Ndi Igbo kedu ebe Nnamdi Kanu nọ? Ọhaneze ndị Igbo kedu ebe Nnamdi Kanu nọ? Governor of Anambra State kedu ebe Nnamdi Kanu nọ? Governor of Imo State kedu ebe Nnamdi Kanu nọ? Governor of Ebonyi State kedu ebe Nnamdi Kanu nọ? All the 5 states na Eastern kedu ebe Nnamdi Kanu nọ? Kedu ebe nwanne unu nwoke nọ? Ozuloshi. Nnamdi Kanu ezuloshi. Okay. Akwa na awa akwa ndu kemaka ndu Boko Haram ma ndu fani hesmen na Africa na this country. O jidefe ọhapụfa. Mana o jidere onye a jide kemgbe na nwere ihe ndị Igbo ga-eme. Fana agwa ndị Igbo nwere ihe anyị ga-eme. Onwe ihe memuru. Kedu ife gwa m ife anyị ga-eme? Ka ife anyị ga-eme? Peter Obi ewi na ọchị onye Peter Obi. Hey. Chineke mere ndị Igbo ebere. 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 Ndị Igbo we need mercy of God. Chineke mere anyị ebere. Na Peter Obi na-aga court ka Peter Obi wetenwuru nothing. Ọ na-akpụrụ n'ọkụ. Ọkpọ n'ọkụ sụrụ na hey, in fact, in fact, I have a problem. We have a serious problem in Ndi Igbo. I have a serious problem. We have serious problem. I have a serious problem. I am going on thinking. Now, born to Lagos na. I go born. I go on nature. Ndi Igbo na Lagos. On nature, no see na Lagos na. Now, born to Lagos, but una do ogbenye. Okay. Ndị Igbo niile nọ na north na asụ afọ na north. Una na-eche na ọ bụ unu si na north nata. Una do ogbenye. Okay, ka njọ ga ajụjụ. Mgbe ọ nụtara ọgụ niile ọ nụrụ. N'ọgụ niile ọ nụrụ nọcha ọgụ. O sizie property ụmụnne anyị. Sizie ego ha nwere akaụntụ, agụ egburufe. Akụ ha bịa bilite wa squad strong. O mere ka ndị Igbo dụrụ power na this country. Mana Chineke say bo na-ekpofu afia wee bunye ndị Igbo na again adịkwa strong. So that is same God ahụ, that is same God mele ka ụmụnne anyị fa after Biafra war when ha si wee bekwado strong le cover kwa all the thing ha lost. That is same God ga-anyere gị ma ọ bụrụ na si ebe ọ nọ nata ba develop anyị Igbo ga-adị mma. Agụ aga egbu ụmụ gị, agụ aga egbugu, agụ egburu ya ụfọdụ asị mgbe ọ nụchara ọgụ ha natara waska strong. Gwa mụ. Okay. Some ndị Yoruba fe nwere investment na Igbo. Some ndị Hausa fe nwere investment na Igbo. I'm not against anybody. Mana ebe nwere this investment agọ na-egbu ndị Yoruba, agọ na-egbu ndị Hausa. Fe nwere investment na Igbo, mana agọ adị egbufe. Hunger no kill them. Agọ adị egbufe. Agụ adị egbu ndị Hausa, agụ adị egbu ndị Yoruba. Ha na obefe na-develop obefe. Mana nwa ndị Igbo file na ọbụ na isi na Lagos batasi anyị Igbo na agụ ji egbu anyị ka ihe ha ga na-emezi. iPhone na akọ ngebe. Very soon, highest in next 10 minutes or 5 minutes I will land up. Because this my page. The other page, my Facebook shut here down. So this one I still. How can I build this one up? Other pages in shut here down. This one my new page. I will cut this very soon and I will go to TikTok. I will go to TikTok very soon. Man, here na chi ndị Igbo. Ndị country na eme na nwere ihe bụ na bụ slave and then make we ndị Igbo ka bụ slave na this country. Ndị Igbo ka bụ slave na Nigeria, ọ mụ na-ekwu ya. Ndị Igbo bụ slave ha bụ owu na Nigeria. Ama na some of people nwere ike na gara gị nnekwu. Ndị Igbo bụ owu ha bụ slave na Nigeria. And when I say it, mpucha ọnụ ga-abụ meles, bịa men males.
Ndi Igbo ka bụ slave na this country Nigeria. Ngwa, let me ask you. You talk say we be one Nigeria, that we are one. Okay. Let me ask you a question now. You said that we are one Nigeria. Okay. In a family, you people there like 5. Undo 5 in one family. That 5 brothers and sisters, when we misunderstanding, when no go. 2 of them, Bapo, because of the fights, or 4 3 in that family. Now, after Ogubi Adanusie, that 2 people pull up in that family. She had 1,000 at their father's land, at their family. Kafa Bezie will let their property. Bezie will let their position. The other 3, Asifa Pua, will let their land, will let their money, seize their money, seize their property. Yes, I have one. I handle Nigeria like today. Mbono passes their property, passes the property. Ani seize the gani. Go siguru. I have one Nigeria. Mana China kekele ni go no wa. Gemele Ndi Igbo abele. China kekele ni go no wa. Genere na de kana ke bobra na de karuno. All the plan hang with this man no ga work. All the plan hang with this man no can work. All the plan hang with this man no. Almighty Father, I pray for your son. Whatever this man is right now, I pray that you protect him. All the plan against him, Nandikano, it will not work. I pray that you protect him. I pray that you will protect him, oh Lord, my Father. Protect him and guide his family. All the plan against Britain, all the plan is ruining the Britain. Mandu Nigeria government, Mandu Sabotu and Ndi Igbo, not by against Nnamdi Kanu. May God Almighty destroy it. All the plan of Britain and Nigeria government and all the Eastern wicked governors, all their plans against Nnamdi Kanu, it shall not come to pass in the name of Jesus. Lord Almighty, I pray for your son. I pray for your son, Master Nnamdi Kanu, that you protect him, protect his family, protect him. No weapon formed against me shall prosper. Lord Almighty, Zoya would protect your son. In the name of Jesus. Amen. Ndi Igbo. Let us wake up. I'm saying do it on it. I don't know to. I need to do one. No matter your religion, whether in are you a Judaism, Christianity, we need to stand one voice for this battle. When I'm here on the men on social media, Nkewasi ejirofobi oge na nsogbu nwete ha na-enweta na enwuke mmadụ o chikwa ikpe na September kiri ha menwulo nwolo kiri ihe ndị celebrity ndị Igbo na-eme nothing. May God help us. Thank you for watching this video. Thank you, my brothers, my sister. May God bless you. May God bless you. Thank you, my brothers and my sisters. Thank you for joining me. Thank you very much.